Because I am at the baby. For DJ Y. Why is it not? I'll go watch it in very fair. Welcome. Ojukwu na Papa Lutansi, ọgbà nkọ ọpụọ. I follow. DJ Javiza ingala again. Eyabu space ayero tukungu ko gwengu agda ego na bia boda na feyego. Sibude ego soya gete. Papi du ko so ko bo. Because o te ko gwe ju wa satura edo ya ko we kepo kai we kana matagui. I mellow. And I follow the chief priest. Sure. You can follow under the floor at the chief priest in Nelson. There's the bombardor. When a woman in the home, and so women in the danger. No, I can go down. Welcome. Oh, catch your fucking go. Because actually, the oldest man I'm going to now follow me. Lumike, Lukalache, Okoya, Okoya, also over the angle. Also, look at my room with the I caught it. Also, nobody has got the original degree. Over there, sugar coated. Hey, my lord, I'm going to tell you, I microphone, look on your so I can let again. Because I can let to Kumbu, like about MSN, to the back by Ikana, Kaina Batagi. Okay, the mojo money na kai furo arrival o fun wa ije balo in terms of eating gudo ogowa chebu dede
They know, and I forgot another man I took a man in terms of Ife who put DJ Wise. Wise down. Hey, the big actually make a DJ Vico, kind of what I did. Before I know the Zoom mode, also get the dial back for my for the watching the many fair. And I have your brother DJ Wise. And what I just saw what you were called.
Thank you, God bless you, DJ. I do this. Came an every day, I had to be DJ. Oh, the Nagano life, love, what Yes. Hey, I go to sweet tank for the first time. Not to make myself a bit. You can be. Hey, go back for. Okay. Okay, to go. And then there's a dollar more cook. No one you go cook. Make sure that you go with your book on here. Because I can remember the secret to Nazareth in front of the Ghana. So I go now, what this is. I go now, I go for you to go. I catch up for. Because DJ Gana here go for now. So I put everybody.
Sawa bidenu okaranya. Obitunesi arusa adegoya. Edo ko na mo wala
Thank you. Because I know everybody. Oh, well, a very good friend online. A very good friend in our family. Safi. Also, no way to master this young man in the career I have today. I actually only have small space. One way to put you. Thank you. Then Alan story, what you can go back home watching the church and your man. All this man may like to them. Now say good on your shit. Swashia was a calling. Swashia was everywhere, and now Salah has. Munchelo. And I'm going to have to buy the car. And the market is better than Malashim. Now, people are there. No one should come and get here. This man was a great man. Thank you very much. Thank you, MC. Thank you, Safi. Now, do you work at what this man and on the cover of the is one mother. I'm going to the oldest man I will welcome for this side the Adina. Never said the break, yeah. The man don't come everywhere. Ugolachi has no kaka. This side is not the kaka. No me careful. As no go kaka no me careful. Yes. So Ugolachi, kaka the mama. How about this man? Not kaka the boy. Thank you. Ndị niile m bịara ebe a ọ bụ chigakọke ọbịbịa ụlọ ndị wee na-ayị ụlọ ụlọ ibu ụlọ n'anya ọ na-akwado ibe ya asị ka Jizọs ndụ wee hụ ndị mmadụ n'anya a chọrọ ka ụlọ hụ mmadụ n'anya o nwere ndị ọ na-abanye Olu kekere onye ahụ ndụrụ akpụghachi olu kere ime ndị akpụghachi chidịrị ibe ahụ ụlọ m na-emepụta na ọdụ ọma Ugolachi isi unu breki ya na mmepụta mmadụ na ibe ọma onweghị
Because set up a whole time okay, I don't have oh, my okay, my brother was busy like I don't have me up from there. Instead of the other look, the Maraha Mountain, the Bator, Qualiaka, in the way we did to local of Kenton, Sophia. Kenton down, because you want to have more to do. I said, I will do the oven. Ndị ọkọ ọgwụ na-aga ọgwụ ọba na-aga ndị ala mbara fọwọ́gbọ́dọ̀ ịsọla ndị ite ndị ọkụ ite ọgwụ na-aga ndị bịa ndị ụlọ alama na mbara ya eme ihe ọkụ ite ibe ojiri bara ụlọ alama ibe na mbara ya ịlụ Enugu ọ bụrụ ebe agụrụ chọrọ ịbịa gaa n'ọba ịbịakwa onye na-eche n'ụzọ ndị ọgwụ a because what I have no one, I'm not the back on the back of bar. 1 minute. I said, I want to be only have a second. When I get on some. Only get on some. Only do it. I said, I'm only getting on. One thing that's over. Thank you, Davis. Okay, I am going. 1 minute now, but ndị ọgwụ ha ka na-akọdụ ọgwụ emesịa nwoke etupa mgbe a garisịrị ka anyị tụrụ fa akwa ịkpọrọ fa oke mgbe gị gba izu ọkwa anyị kpọrọ nwa mmiri na ikuru ya na osetụrụ gwa ya ọkpọntu kana daalụ biko anyị achọrọ ka ebe a dobe ọrịa banye ndị mmọnwụ ike akwụkwana mmọnwụ what is here now? The bedroom, the God of a monk, the one swag and no. Superstar hype man. Swag down. Maybe I know. I'm going to table. Yes, and don't know. Yes, I don't know why. They cannot rule. Cannot rule. Swag kabisa. Ya hidayah saragasa. Itu bagi ala ikimo. Yes, betul. Yang mau nguri batal. Ini
nakwa ndị mmiri ibewu Chioma Akajọkọ owó ìbò Patricia àìmọ̀ ewu.
ụwa dị ka eche dabere ụwa dị ka eche masquerade ọya nọ n'ọgbọ achịrị ikiri ụwa dị ka eche na nọ ife July ka ya mmanwụ na-abịaghị anya na aha eyi ọ dị mgbe ụwa dị ka eche ụwa nnọọ because what they do what to catch him. Why, I didn't agree. Why to catch the walking? Because you went. I'm gonna walk. You walk where I go to that. People are now bad at what you're gonna have to get money. We're not going to. We're not bad at it. You're okay, you know. Bible.
One dialogue, I can again. Okay, I'm wrong. People come and respect us. In the day. Your man, look at my man too. Investor. Come on, good over. I course of that. Come on, catalyst, or guy, no, okay, Chelsea. Eme obi ekelere gị obi nnọọ iso bịa debere ya obi na-arụ ezobi achọrọ m ije ọrụ awere kaman who my colleague who our DJ who our MC who DJ ones what's na bịa biko DJ wa chọrọ ịpụta ọkụ ka o nwee ike nwee ike n'ọrụ a
Because after we got away with DJ Wise, you are my senior man on the mic. But what can I do Get
na ya emepe ife dị ebube afọ ya n'anya a ga-ejikere nwoke ama ọ sị na ya bụ ezi ọ na-asịkwa ya bụ ebe ọzọ kata asụ oyibo nweta ya ọmụrụ ya na bekee nwoke ama ndịkere ya na ọ bụrụ na ọ ga-ekwe ya ọzọza egbekene mmiri esi gị na ebe a na-asụ oyibo ndị ọya ajụjụ n'igbo ya azabe nwere aza makere m ya na-ekpeta igbo mmanya ka esi ebe a na ibe ebe efi teni ndị ọhịa ajụjụ Ogbuefi ibu asị m na ọkwa gị Ogbuefi teni ara m adịghị ọ bụrụ na mmadụ niile na-agba ọgbọ n'ije na feta na ọgba nne ya meke n'ihi mbịakene zambia na ụkwagwa n'okwukwu ibu mmọnwụ dị agbakwala sie maka nwe ka ya bụ mma esebe ị na-anya na-akpa ịkpa na ikwu egwu ya gwụrụ agwụ agwaghị okwu esi nchụwa aja mpa n'aka ọkwa ibe abịa ka a na-ekwu n'oge ọma ahịhịa ọgwụ na-ewu ndị ọka were ala ha n'ụlọ dịka MC bịa nwere igwe okwu anyị
Sariki, my man, what I know. When you get to dollar, you can give it all as a drug. You know, Bazi. I agree, Chorina Chitanso. You know, if I don't watch it, I'm Gaga Lapu. Because I got jump wall. Because I got jump wall, I jump well before I change here. I'm going to go and live about a jump wall. I had to do it. Ofunwa ebina here when the 2004 make ebina the 2006 Ofunwa oganya emo obana wala ya moto la nke paswa Não é o que qualquer ele diz que vai que é bacana na pô. O dukumbu.
special announcement maka ndị mmọnwụ niile egwuregwu bịara ebe a. Anakwana ebe a ma eji akwụkwọ. You must pay back ihe anyị mere gị. Ibe anyị ba kwere ebe onye ga-aja ofe pụtọfe na nkwudu ya n'ọfada ya biko na nke a. Ihe ọnụ ugwu ga-ama otofe. Lẹ́yìn ètò ẹ̀sìn tí mo ẹ̀ náà ló ní ọ̀gẹ̀dẹ̀ nù. Ọ̀nà àná òde ọ̀gẹ̀dẹ̀ wọ́n lè gbọ́ ọ̀nà àgbọ̀. Ẹ̀ẹ́dì ìrọ̀lẹ́ ọ̀nà àbọ̀ gàgbọ́ gàgbọ́. Alụsị ego na eme a ọ mbịa ha ọ m ka were ebe a m nyere egusi ụkwụ ọ leta ka ọ mbịa na leta abi by sekwensị na mgbago ọ ya aka mgbade kelekwa mmemme a gụ na anọdebe dị o dogo ka ọ bụ ọ gara aka anyị ma ya ọwụ ha chief ọgana ọgba agụ mgbadike ka ịbụ isoro ife a na-eme ọgịnịkwa papa Chioma ịadịwago ego ka ọgwụ daarụ ogwere ego nnọọ daarụ onye wesi kọnjinia nwoke n'ele ego deri atụrụ egwu Mexico Mama, agụghị na n'ọgba efe mụrụ ị ga-ekweta n'ọdụ iji ezigbo ịgba n'iko kelere ndị ede ọba sekwensị na yes ọbara wale ifuru otu esi adị mma ụlọrọdọ onye tó mma ụlọrọdọ ọgọdọ na-agba egwu ọ nọ active all the time. All you watch I have for the go mama there. So that when I baba happy to have for again. Ego papa me o teme ego there.
Engineer Mexico. Engineer Mexico. Don't let ready. Let you go. Akomokai. The magic man.
Good. Ê, bà qua, bà lại cắn, bà lại, bà qua không vô. Bà không vô đâu. Dạ bơi. Mbak, dewe Pak. Mada ada bina apa aja ni? Mada ada bina apa? Dah man. Belum nak nos. Nama je. Oh. Mana ada tu? Ayah banyak apa nak mikir laku ni nama laku me buru lah, bye bye nu. Nama je. Betul.